Igbo klaasị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma o ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo nwere nweta ọdịda ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma o ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo nwere nweta ọdịda anyị nwee mmeri anyị nwee mmeri o anyị nwee mmeri chi anyị emeriela. Hey! Anyị emeriela obi n'igwe meriela o anyị emeriela ọdịda meriela o ndị be anyị abịa na anyị abịa gbakọtabanụ na mba ebee ka anyị gabanụ gịnị Finland. Hey! Chineke ọdịmma ndị Igbo ihe anyị pụta abụọ ọdịmma ndị Igbo ihe ọbụla anyị ga-egosi ụmụ nwanne anyị ga-egosi fa maka gịnị fa bụ ụmụ nwanne anyị ka ọ dịrị dibịa mma dịla akpa afịa ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma ya dịrị nwoke mma mee gịnị dịrị nwaanyị mma. Hey! O nwere m ihe gbapụtara na-agbaghalị na Finland ya bụ anyị fụchatali anyị si ka anyị bịa gosi unu Finland fa na-akwa asụ oyibo mana nke a fa ga-eji oyibo kụzielu unu ihe na ụlọ akwụkwọ ahụ. Ụlọ akwụkwọ a bụ ụlọ akwụkwọ na-esi nri chef ọkwa ngwa unu na chef na-adị mma ọkwa ihe nkọwachala unu ịmụọ chef ọ bụrụkwa na ịnọkọta amalụ na-esi nri ibuli ite na-esi mba a na-eji agụ international dishes. Onye be anyị ji ebe ahụ gụọ ọnya kụcha anya naghachi o mekigokwe inwe ike meghe ụlọ akwụkwọ na-esi nri ibido na-etreni ndị mmadụ ndị mụcha anya ọ dịkwa likely ịga obodo oyibo maka gịnị even na UK ana m ege redio BBC a na-alamenti bitterly si na a na-ala akụkwazi chefs ndị hospitality and tourism. O nwere indọstrị a na-akpọkwa like injinia na ndị otu ya ma healthcare unu mana healthcare na-eti eti ma ụmụ ihe ndị ọzọ enwechie indọstrị like gịnị health and social care bụ ịmago healthcare professionals kitas a sị nọ hospitality and tourism. Hospitality a ma ndị họteelụ ma ndị na-esi nri ebe ahụ ma ndị restọrantị ya ma ndị chef ya ma ndị ọtọkọmọ especially ndị na-esi nri nọ particular ka m kacha like na industry of hospitality and tourism maka ịmụtaga ezigbo ihe. Anyị galụrụ wee gaa na webụsaịtị ahụ wee fụ na ndị na-ejeli agụ akwụkwọ ebe ahụ ebukali ndị be anyị enyopụdie n'oge anyị enyopụghị anyị ọgbapụghị ifu ndị nọ ebe ahụ so ndị Kenya hey fa dominate ga ebe ahụ mana kịta mba anyị ga-ewetalie ndị be anyị kedu ihe akpọrọ ya cheli ka m bịa kedu ihe akpọrọ ya ndị be anyị akpọrọ ya study in English fa na-akwa asụ oyibo na befa fa nara asụ oyibo mana fa wepụtara nke a si na fa ga-eji wee mee ka asụ oyibo gịnị ka fachọ ime fachọ ime ka sorry ka m nọrọ ọfụma fachọ ime ka akụzielu ndị mmadụ nkụzi isi nri na gịnị na bekee anyị akụzili fanya na gịnị na bekee ya bụ ndị be anyị unu ga-agaba ebe ahụ onwe age limit ọkwa adulting ya bụ ọ bụ free mma egosi unu ka esi eme application mma egosi unu ka esi eme gịnị application ya chekwenụ ndị be anyị shianụ ya ndị be anyị shianụ ya ka ndị ga-abata ga-ebenefit n'ihe a ka fa buo ibu ka fa mee gịnị buo ibu ka ndị be anyị zeli ndo ka mkpu akwa wee kpọdebe na be anyị maka ihe akaligo mmadụ chiabania ndị be anyị chiabania ka ndị mmadụ bịa bata na ya maka mma egosi unu ka
mma egosi unu webụsaịtị ya, gosi unu ka unu si ga-eme application. Ya bụ ndị be anyị, ihe a bụ unu ma eli onwe unu, maka unu ya emechekwa bịa siba m mụ biko mụ bịa mebekwa ya. Mana kịta unu ga-eweta ihe na-ajọt pen na pepa, unu ga-eweta ihe na-ajọt, unu ga-eweta ihe na-ajọt, unu dee study cook in English, study cook in English, Takk Vocational. Unu n'anya edemie na caption ahụ, edemie na gịnị caption ahụ, shiabana ya ka ndị mmadụ bịa. Achọrọ m ka ndị mmadụ buo ibu, ịma a na-emie live, ọ na-adị mma, ọ na-adị mma ka mmadụ fụ ya mgbe a na-emie live, ọ na-aka amụta ihe mgbe ahụ. Mma egosi unu nye na Finland, obodo ahụ bụ kpoo na oyi oyi, o sokwe na obodo mmalụ mma na Europe. Europe amaka ụmụnne, Europe mara ezigbote mma. Ya bụ ịchọ ịpụ obodo oyibo, Europe bụrụ ya nọmba 1. US, Canada, Australia, nya ndị ahụ dịkwa mma, mana Europe ọ nwe ofu ihe nji like ya Europe, ọ dị nso n'ụlọ, and ụgwọ flight ya dakwa agala ọnụ, ike ebe tele aka Canada tele aka, ma US ọ bụzi Australia, oh hey, nke ahụ bụzi abalị na abụ ka ị ga-agba, onye ahụ kwa ka isi ga-akwụ ụgwọ ya. Chelinu ka m nshia ihe ebe mma shi anya, maka achọrọ m ka mmadụ bịa, unu na-abịa, unu na-akọmentị, na-ashia, na-ekesa. Achọrọ m mbido wee baa na webụsaịtị ya wee na-alụrụ unu ya aka, ka unu si ga-eme wee gaa ebe ahụ. Finland amaka mma no, ya ebe ahụ ka ị ga-aga, na ịmakwara na ị ga n'obodo oyibo. Ịma na ebe anyị nọ dị ọkụ, akwa anyị si na oyi na-atụ anyị, ilukwa ebe ahụ ịchọzi ifu snow n'uju elu. Ebe ahụ ka ị ga-afụ snow, onye ndị ọcha na ebe ahụ fa na-acha gbaa, nya ọcha fa mukere amuke, and fa bụ nnukwute ezigbo obodo oyibo. Fa nọ ọfụma, citizen nọ ọfụma, ndị nọkwa ebe ahụ adịghị regret ya. Nya bụ welfare, o so na I think no nọmba, onwe eretibe a country niile, Finland so wee kpote aja, ọ dị ka ọ nọ na nọmba 3 or nọmba 2 sef na country kpotela aja. Chelika m achọrọ m ishi ya ihe, nshi achazi anyị, wee bidozie gosibe unu nye aka tụsara, unu nye aka tụsara. Onye balute na-egosi na mmasị. Ana m achọ ebe mma atụsa ya, ana m achọ ebe mma atụsa ya. Unu tụsaba na ụmụnne. O nwekwa ike mgbede m bịa mee nye n'Igbo anyị abịa. Ọkwa unu mana ụbọchị ahụ anyị mekwa matchmaker, ndị na-ebe a enwekwa matchmaker na-afịọ n'Igbo anyị abịa. Echeta m mbọsị ahụ anyị ji eme matchmaker na wee tinye link sisi bata. Amara m ndị ajọ mmadụ nke bata anụ wee na-eyi anyị egwu. Echenjigo m link ya kịta, ọ na-eyi anyị egwu, ọmakwa na anyị bụ egwu n'onwe anyị, a na-atụ anyị atụ. Chai, anyị anaghịkwa atụ egwu. Chai, ifụkwa ihe bame mbọsị ahụ ọjọka. Nya ọ dịka ndị Black America, nya ndị ajọ mmụọ, ọ bụrụ ndị Igbo na-eme ụdị ihe ahụ. Anyị wepụta link na ọgbọ sisi bata ka onye ọbụla bịa kwuo. Ihe mekwene bụ na ofu nwoke nwa abatakwa ozugbo, gbaa ụtọ dinele ana bupụtela anyị ngedegwu ya na-ebugheli. Hey, ọsọ ka anyị ji wee pụkwa na Zoom, short down, wee were ordinary
wee bata. Ndị ahụ bụ ndị na-ejele ekwensu ozi. Ọ bụrụ ndị ezigbo mmadụ bụ ihe ahụ. Ọ bụrụ ndị ezigbo mmadụ chaa chaa. Ezigbo mmadụ aghara anwa anwa mee ụdị ya. Ka anyị jee na shia kịta, ka m bịa jee na shia. Mma eje na shia. Ejebego m na shia kịta ka m gosi unu nye webụsaịtị ahụ. Ejebego m na shia. Yes, ya shia abago m ya n'anya ka m mee nye expand ka unu wee fee ọfụma. Yes, emego m ya expand. Emego m ya expand. Ezi ọ na-emezikwa ọ na-eme. Yes, ọ na-eme. Ije na Google, ịtapụ ị na-anya ebe a tie ka m weta kọzụ. Ọ dị ka m eweta tie ka m weta pointa na-acha red unu wee nwee ike fịa. M eweta pointa na-acha red wee na-alụ ya aka. Unu nwee ike fụ ihe m na-akọwara unu. Kpọọnụ ndị ọzọ. Nwanne unu nwoke, nwanne unu nwaanyị, kpọọnụ fa. Ewetego m pointa ahụ. Unu na-anya unu fụ pointa na-acha red ka m na-ewere. Ana m ewereli ya. Ya bụ ataipụ mụ. Nwee ndidi ka m wetakwa pointa ahụ ọzọ. Na ihe ntaipụ. Unu na-anya unu fụ ihe ntaipụ. Takk Vocational College, Finland. Takk Vocational College, Finland. Unu na-afụ ya. Unu na-afụ ya, ọ dị ebe ahụ edemie. Detinye wee kwụọ enter. Akụzia m enter na ihe pụta n'afọ obodo ahụ. Ifugie. Tampere Adult Education. Ifugie. Tampere Adult Education Center. Ifuru ya ihe a ga-apụta maka ị ga-eji m foonu gị mee enyi. Ọ na-adịkwa na Finland, language maka fa nara asụ English. Ime obodo niile nwere m asụsụ fa. Obodo niile nwere asụsụ fa. Ndị obodo niile asụsụ fa na-amasị fa. Fa na-alaiki onye na-asụ ya. Na-alaiki kwa ka a na-asụ ya na-epromote ya. Ya bụ fa nwere their main language mana English bụ their second. Fa na-amụkwu ya amụ. Isi amụ ya kafa si amụ. Even fa amachara asụ English ọfụma. Ịkafa mala asụ ya. Fa na-amụ ya amụ maka fa nwere mother tongue. Fa nwere mother gịnị tongue bụ na anyị si wee nwee Igbo. And fa furu ya n'anya nke ukwuu. Ịsụ nwa onye ọ bụgodị basic fa ya like wa gị isi. And employment ga-abịa ọsịsọ. Mana nke a bụ gịnị ọ bụ n'oyibo ka fa ga-akụzie. Ịbịa ikliki enye na-enekwa n'anya ka m kliki ikliki enye ọ ga-apụta o nwee ihe ga-apụ ọ pụtago ụmụnne n'ezi n'anya ka unu fi ihe pụta unu filia ọ pụtago Tampere Adult Education Center. Takk is a multi-sectoral vocational educator and working life developer. Nekwe na anya osigokwe gị how to apply. Na ihe o kwuru ozigbo how to apply. Ifuru ya how to apply. Ya ogosikokwe gị maka ndị ga-abịa na-ajụ ka esi ga-eme apply kedi nwụkụzi bịa unu kwala ọsọ bịa na inbox bịa na-ajụ si biko mụ bịa kọwa bịa ọfụma. Nwanne m ụmụ nwanne m unu gee ntị ọfụma
ihe a bụ nnukwu ọ bụ information ka anyị na-enye ndị be anyị ijiri aka gị mebie ị ga-emenwu ma ọ bụ ịchọzi onye ka gị nwale ọ gaghị aka mee enye ịbịa jụọ m ya ọzọ ịbata na WhatsApp a isi m nye gị WhatsApp nye gị ịbatakwa ihe a ka m ma akọkwala gị nekwe link ya o nwere ike ndị kọpịta link ya tinye iklik enye ọgaba mana ọ bụrụ na isobite ihe afụkwa Tampere Educational Center ọ bụ for adult and kwuru adult bụ adult from 18 wee gbagobe ọ bụ ya bụ adult so ifuru how to apply education field ifuru ya na ihe fa na-eme na ihe a sị ka unu bịa mee ndị chọkwalụnụ ọ bụrụ onye ọbụla ọ bụ onye chọrụnụ ịchọ ị ga-eje ịchọrọ sobe nke uche gị gwa gị maka kịta ebe niile megheche kemgbe UK na-eme mkpọmkpọ ga ihe nwere isi na ọdụ ebe niile bido mepe fafa chọrọ mmadụ ịma na ndị a ndị ọcha fada amụzi nwa ofu o nwere nebo m sọ nkịta ka o nwere ọ si m ụmụ one ka m nsị anyị nọ ọ na-etijide aka n'isi sọ nkịta ka o ji mere ụmụaka ọ na-edufe eje ụka dufe eje shọpịn meele nkịta ma shọpịn chelin fanazi amụmụ nwa ndị mmadụ akọgofa fa na-achọzi mmadụ UK emepegokwa anya baya stim UK bịawaba anya mechibe obele ka emeghe ifro nke a become na-efollow red point eji m ya alụ ya aka become a cook in a year ọ bụ 1 year ka ị ya agụ ya nke akwa become waiter or bartender ifugie bartender ifuru ya bartender nya bar attendant maka ịma oyi na-atụkwa ebe ahụ ba mmanya ọkụ na-adị too much ọ bụrụ na ị na-alụ na bar ihe na-emetụ ụgwọ ọnwa gị aka ị ga-adị emetụ ụgwọ ọnwa gị aka ma ị na-alụ na bar ndị ọcha ma enye tips isi afụchara afa fanabafi enyetie gị tips welu ọnwa oyim nwaanyị na-alụ na ya ọ chọrọ ịrapụ ya aka ọ lụrụ dị enyi ya ego ọ na-ebuke na-eke enu ego ọ na-ebukere na bar isi abụcha afa ndị tourist na-abịa ọfụma ebe dị peaceful obodo oyibo by this time summer a na-atọ ọghali everywhere nya bụ ị na-alụ na bar ma ọ bụ restaurant wee serve aka ga-ejukwa go ị na-ana na-eke aka gị ga-eju onye liche nri onye gị tips onye liche nri onye gị tips onye ṅụcha mmanya onye gị tips nya bụ onye gị ego dịka otulu gị ego otu oge ego ụmụ nwaanyị na-alụ na ya ifu ya ọ na-eme charity kịta were ego na-eme vamvamva ọ na-adị emetụ ụgwọ ọnwa ya aka ya bụ ọlụ ahụ dị mma hospitality and tourism ọ bụ industry ya ọ bụ ya ka m na-asụ nka ma unu ga-eje gụba ihe ọzọ unu kwadia cook ma chef ma ụmụ ya na ọ ka mma ịnalụ obe anyị inwe ike imeghe school of international cooking train be ndị mmadụ feweli ya na-travel kwa mee ihe ga-abalị gị uru na bụ so o nwere ihe adịrọ valuable na ba ịbịa mụọ law n'obodo oyibo o nwekwa isi law ịmara law ịtrai kwana ya ịbịa gụchakwa anya ihe akwa enwe ọrụ mana mụọ chef mụọ cooking mụọ nọọsụ mụọ nka ụmụ vocational a so ka anyị klik ya na ka ngosi unu iklik ya nye kịta become cook ka m na-eklik o mepebego o mepee unu afụghị ya na o mepego ọkwa o mepego ndị be anyị shia na ihe a ka mmadụ bata too much kafa na-amụta unu na-amụta kafa na-amụta maka nwanne gị mụta ya wee nweta ihe ọnya bụ na ụbịama na-ana n'ala Igbo anyị bịa maka ọdịmma ndị Igbo ka ọ dịrị ndị Igbo na mma ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta onwe ha ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta ọdịnala ha ya bụ ụmụnne anyị apụtago ụjọ atụ n'uru anyị ga na-akụzikwa nke Germany a ọ ya abịakwa ọzọ kọwakwala unu imepe ihe ọlụ aka gị bụ ịgụ ihe ọgụgụ ịghọta ịgụcha ihe ọgụgụ ihe ajọ otu ihe down ma ị na-agụ ifuru ya
Further vocational qualification in food service give you qualification either as a restaurant cook or institutional cook. The qualification has two competence areas of which you choose. You choose one. Competence area in restaurant cookery. If you get two, competence area of institutional catering. Yes, catering dịkwa mma, cooking dịkwa mma, ọ bụ ezigbote aka ọrụ. Ya bụ ọkwa ifuru na Westminster College, ije ebe ahụ ka ndị international student na-abịa agụ cookery, na-agụ catering, ụmụ nwoke maka ekwuru ekuki na ma catering ma nọọsụ. Ndị be anyị na-ewu ya n'ọrụ nwaanyị, ọ bụrụ ọrụ nwaanyị. Ije na Westminster College a, ụmụebosi nje wee visit my friend na-alụ ebe ahụ, ekpuchie ihe white a ifụpafa na ama ụmụ nwoke isi ọkwa ndị ọcha ọbụkwa nọ ndị ojii ma ndị immigrant mix kwe ma ndị mba n'ọzọ fakwakucha eyila akwa ọcha fa wee kee ihe ona wee kpuru okpu ahụ. Gordon Brown bụrụ kịta celebrate, ọ bụrụ chef ka ọ bụ. Unu ama onwere ọrụ nwoke iche, onwere ọrụ nwaanyị iche. Ya bụ nwoke ga-alụ ihe a, nwaanyị ga-alụ ya. Ụmụ Afrịka na-eji ifuru ya. Restaurant cooks and institutional cooks are professionals in cook preparation. Ifuru ya bụ ọlụ gị igwu ya ka mgbadaba na ka ngosicha ụlọ ọtụtụ ihe. Ifuru ya ịchọkwu na-agụ ya na-abịa. If you choose competence in restaurant cookery, you will be working, for example, in different alka restaurant, food restaurant, delivery. Yeah, because you put good here back. You don't be silly. Opugo. Ebe ị ga na-alụ ọrụ delivery and the catering service company and the restaurants of passenger vessel and the hotel. If you choose competence in institution catering, you will be working, for example, in institution and professional kitchen. Oh, professional kitchen, yeah. Ilu ebe ahụ fụ mma na-eme vamvamva. Mma nwere ụdị equipment ịma mfu na professional kitchen na train ego ebe ahụ. Enwekọtalụ na isi nri dị izi. Target group. If the employment opportunity in the field are excellent, fabulous, tremendous, ke oyibo Trump. Hey, o nwere ihe ọ na-ekwube mgbe niile, tremendously. Yes, enwetego m oyibo ya. Tremendously. Yes, so ndị be anyị. Hey, ekwe na anya. Cheli. Unu enenezine, unu na-amak nya, unu na-enene, unu na-ehit like, unu na-ehit na kọmentị na-ashia, unu na-ekwela anyị traditional song anyị ụmụnne, gosibe na anyị akala ifu na anyị ụmụnne anyị site ọ ga-adịkwa anyị obi mma, mee na anyị obi ọma, mee na ihe ka o yie ihe, mee na yaga ọ dị ka a na-eme. Ụmụnne chekwelu ka anyị na-aga. Ifuru ya ihe a bụ ihe nkọwa ị ga-aga jee mụcha compulsory unit 60 competent point bụ nya bụ a na-akụzili gị ihe ị na-amụta ya, ọ bụ point ị na-enweta point. O nwere point maka ụfọdụ ga-abịa gụọ ihe a shivasi ma ha jigijigi si ogini bụkwa point 60 efukwenu. Mba, a na-akụzili gị ihe ị na-amụta ya, ị na-enweta point. So ị ga-enwetakwa point ahụ maka uche gị ga-adị ya, maka ịbụ adult ijere igwuli egwu ifu gị. So ifuru ihe detete TE live broadcast, become a chef, become a cook, waiter or bartender. Ifu gị bartender, ihe na-atọ ka ị ga-abụ cook, waiter or a bartender in a year. In Guinea a year. Ifu gị
Fana tie fana shout ya. If a sign of shouting, fana na shout ya. Yes, ne iya bu life interview abia me mmadụ. Mana ka m rapụgodi nke ahụ. Yes, so na date. Asi na date 18/9. Yeah, tell you. Follow on red pointer and their point here. Further vocational qualification in food service. If we are 18/9, application period. Name mgbe ebido the application. Anyị amara since. Ọ bụrụ na anyị ma anyị aka apụtago. Mana ule emebiri anya. Ọ ya adị mma. Ọ ka dịkwa mma. Onye bido taa bido gboo. Na-enye. I see no application period. Na first June. Ọkwa na July ka anyị nọ na middle July. So fe bido gị na June. Okay, tere aka nya bido mmebe application. Nya bụ na-enye to end. Ọ ga-end kwe na September. Nya na 1st September 2023. Una aflia, ọ ga-end mgbe ahụ. Tag bani mmadụ. Ka isi ga tag mmadụ. Ịmalụ onye ịma. Ishi ali anya ma ikpọ ọnya ma ọ bụ ishi anya na WhatsApp ebe i belong. Ma ọ bụ ihe ị ga-eme ka onye ahụ bịa i tag anya ije na comment ide afia ime ide afọ onye ahụ ji nọ na Facebook ịkwụ enter onye ahụ abata ọnya bụ na ikpọ gị. Chekwanụ ka ngosi unu. Nke location training days. Place at Takk campus in the Tampere vacancy 15 Tampere. Here bụ address. Nke a bụ ọ sị na study ọ sị na gịnị price. Chekwa na anya o. Price studying is free of charge. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo were egokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nwere onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma. Ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma. Ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma. Ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa onwe ha. Anyị nwe mmeri. Anyị nwe mmeri anyị nwe mmeri ti anyị emeriela anyị emeriela obi n'igwe emeriela anyị emeriela obi n'ala emeriela anyị emeriela ti anyị emeriela anyị emeriela obi n'ala emeriela. Hey, Igbo class lusibe Igbo class lusi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma. Ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa onwe ha. Ndị be anyị biko unu ewe n'iwe na nna agụ egwu maka ịma na m bụ onye egwu. Ọ bụgodila aya ka nsugbe ma ọ bụ ọzọ emene nwansu ma ọ bụ chenja nwaọba. Ihe a ka m fụ ọ bụ otu ka agụọla egwu maka a sị na studying is free. So ka anyị gụọ n'egwu. Hygiene passport and alcohol passport cost €10. Ọ sị nọ studying bụ free mana o nwere nke akpọ hygiene passport and alcohol passport. Yes, ihe a bụ course kwa. Ihe a bụ passport amara mmụọ well. A na-emeti inquiry. Implementation training full time. It consists training days, learning tasks, group and project work. Independent work. On the job training. On the job training. Wow! Yeah, bụ on the job training. Ya bụ ọ nọkwa ka ndị nọọsụ ị na-agụ akwụkwọ mostly practical. Ị na-eje ebe ahụ like ị na-eme nọọsụ. Ị ga na-eje n'ụlọ ọgwụ soro ndị nọọsụ na-alụ ọrụ on the job training.
nke a bụ onwekwe nke bụ nke ahụ bụ the placement ma nke bụ on the job training. On the job, ịnọ na job na-alụkwa ọrụ ọyị ọpụta on the job training. So kedu nekwa ebe a n'ezi n'anya apply to study. Ifuru ya iwu gị apply, iklik ebe a kịta ogbupụta gị imebe apply ka mgbadacha na free ihe dị n'anya. Ifuru ya send message, nekwanụ telephone number. Ifuru ya ifuru email, telephone number +35. Ịchọ nde gị itinye plus, itinye gị plus ọma ngakwa aga mgbe ahụ isi na onwere isi na fonu nyere gị agara aga mgbe ahụ bịakwutebe m na inbox ma ọ bụ na nke ezi afa ya WhatsApp. Ịbịaba ebe ahụ bịakwutebe m na-enyi ebe ahụ ọ bụrụ screenshot na-eme nne nke chelu nke a bụ o si nọọ Tampio Martin ne email ịkọpili ya ọkalịa ide edebe mee inquiry. Ifuru ya nke a bụ gịnị? Nke a bụ o si nọọ who. Ifuru ya ọ dịka pu amama afa nke bụ nke ọ bụzi onye China ka ọ dịka onye ndị Asia ụmụ afafa na-asa mana egosigo gị na telefon a maka inquiry, maka edego contact message. You can message it. Ọkwa ifuru ya ị ga-ede jụọ onye ihe maka on English other education. Ị ga na-emeghechi ya iklik tinye na-agụ ya alcohol passport nke chekwelu ka m gbadatagodi ka mmalụ ihe na-agụchi ofụma ịmaga ifuli nke iklik enyi. Nke a kịta bụ cooking ka anyị klik. Nke ọzọ bụkwa catering. Na-agbadogodo ifuru ya apply to study na-enye ebe apply to study. Ọ dị ka mma eme ihe ị ga-agbadalide enye gị link, ị ga-agbadalide tilo ifu ọzọ ihe ịkwụsị. Ifuru na ọ kwụsịgo, ọ kwụsị kịta ọ na-azị aga nya anyị afụchaghị ihe niile mana iklik bụ ihe niile ọ na-emeghe studies educational field studying finish. Ifugi studying finish ọ dịka ọnụnụ finish Finland. Ifuru ya study for students how to apply. Ifuru ya how to apply ọ dịkwa ebe a iklik ya nya ọkụzikwele gị how to apply. Ịbịa nakwa jụ m kedu ka isi ga-emebe apply. Ịbịa na jụ m ya ị ga-amata nwunye ebe ma iklik ya planning to move to Finland nekwa ebe a planning. Ifugi study in Finnish studying at Takk ne nke how to apply ka m meghegodi how to apply ya ka m na-emeghe kịta. Ị na-emeghe ọ na-asa gị ọ ya na-asa gị ibidokwe gụba. We offer basic vocational special qualification in order to obtain a certificate. Students have to pass a competence-based test. Ị na-agụ ya Finnish National Agency for Education. Ị na-agụ ya ma enyego gị tips na mgboga n'ọfụfụ ma know how to apply. Tailored-made vocation program. Nekwa ebe edezi international Takk international program. Takk international program na-enye ebe a ifugi international. O nwere ike ị na-agụ ebe a ọ bụrụ home base. Ọnya ka o jikwe dị mkpa ka ị nenechi ihe ọfụma ọ bụrụ inene na-abụ ịgba ọsọ si na ike agwụgo.
na ịmaria ikulu okwe down na-achị ikulu okwe down na-achị enquiries juru eju. Director of International Partnership nekwe nya ndị asịrị enquiries imebie international kezi ebe ahụ ede international iklik enyi ọ bụ ọrụ ndị ejenti na-agara n'ọrụ na-alụ n'uru alụcha asịsị weta ego ụfọdụ mmadụ abịa ka ọkpọsi gị mmadụ ga-alụ nri onwe ya ndị onwekwa onye nwa ga-alụ n'unu so unu ga-alụkwali onwe unu anmụnwa mmakwa abịalụ maka unu ga-akpọbakwa mmụ bịalụ achọtago m onye na-alụ nke Germany ọ sị na ọ ga na-enye aka na-alụ nke Germany so ụdị ihe a dịkwa na Germany so ọtụtụ ndị nwere ego mana fa mara alụ so ịchọ ka mmadụ lụọ ọlụ gị ya ndị fa na-anakwa service charge ọ na-elukwa ebe 250,000 ụfọdụ na-ana 3 iji wee na-alụlụ gị ya na-eme ịmago na reply cha na-achọlụ gị skuul na-achọlụ gị ọrụ ifuru ya so iklik enye bọs agakwe bulu gị gaba ebe ọzọ ya bụ ịchọ ime ihe iwepụta oge iwepụta pen and paper ị na-edi ekwugo na ka m klik godi Takk International Program ifuru ya ka m klik godi ifu gị ọ sagekwa ọnọda chapter unu filia ọ sagekwa ọnọda gịnị chapter Takk in short Takk in short quality management working at Takk nke a bụ project partnership international Takk mobility global vet ihe a nekwefe apụtagokwe how can we help ifulu ndị afa apụtagokwe si how can we help ọkwa ndị ga-enye aka ya bụ ndị nwe webụsaịtị fa apụtago ụfọdụ na-abụkwa injin ọ bịazie gịnị ya taịpụ kata bifo mmadụ ya ọ na-abụkarị injin mana ịchọ ide na nọmba ifu mana email maka isi ka ị chat bụ ebe a live chat ya further information ifuru ya ebe a ka anyị nọ ọkwa how to apply ya echighekwezi m azụ so echighe m azụ how to apply from basic to specialist know-how ifuru ya apply ihe ka mkpa bụ apply mana ihe agụ n'ihe akụ wee mebe na apply a sigo gị nọ free nọmba ju ebe niile email ju ebe niile hey m nọrọ n'ụlọ mmadụ nye m ụdị information agabago m sef ha mmadụ ata afụfụ na-akpọ fon mana inwe ego ịkpọ fon nọ iweli email deliko na-ajụfe ajụ maọbụ ime apply ozugbo maọbụ idebe ike n'ala na-agụ ihe niile ihe a bụ na enyegokwa m unu tools enyego m unu tools so
welizie na wee lụba ọlụ weli na elụba ọlụ maka onye nye unu link ma tools ịrụzi ọlụ a na-adịzi mfe ya ka m ji si gị ịlụọ na professional kitchen ịma na nsi nri dị mfe ịmara ihe bụ professional kitchen ma ọ bụ na o nwere ike di gị gotechelu gị ihe dị professional n'ụlọ ma dishwasher ma ihe niile na-akwọ ihe isi na nsi nri ga na-afịazi gị ahụ itile efere iwu ya na washing machine mechie nefu anya chịpụta ifuru ya ụmụ nwoke bụ ndị na-esikeli nri asef da na ụmụ nwa ya na-enego mfa ịma na ndị Kenya ejugo ebe ahụ ndị be anyị amadị onwe ya eso ka m betiezie nke na-enye ọ si cheli in this live broadcast we will present more information about 2 training programs that will start in the fall of 2023. Watch the live broadcast 13/6 13/6 ka emelie wow ọ ka dịkwa ofu 13/6 at 9:00 or the recording afterward. Ifuru ya iklik enye kịtị nenebekwa vidio ị ga-esikwa na ya mụtakwa ihe ka nklik godie ka anyị lụsibe ọlụ ike ndị Igbo were nweta asụsụ ha ka anyị lụsibe ọlụ ike ka ndị Igbo were nweta onwe ha ụmụnne o mepegokwen a sị na ha mere ihe na 13/6 na-akọwakwa ya nekwe onwere ịba na webụsaịtị a allow cookie si allow cookie allow only necessary mba si allow cookie rapụ imeelu ọsagheli gị ihe ọfụma so nekwe ebe acha ụmụ ihe acha ọ dịzi na dia language ebe fadecheli mana ihe a bụ ọ si gị watchzie video become a cook waiter or bartender in a year ọ bụkwa ofu ihe ahụ ka paka na-ekwu ofu ihe ahụ kwa iklik enye na okwuba okwu Welcome to a TE Live broadcast. Today we are discussing about 2 further vocational qualification training programs by which you can become a cook, a waiter or a waitress, or a bartender. These training programs are starting next fall and they are arranged by Tampere Adult Education Center called Takk. In this broadcast, we will hear more about these 2 training programs.
And welcome to the interview, Juha Alajoki, instructor from Takk. Thank you. Juha, there are 2 training programs starting next fall. Further vocational qualification in restaurant customer service and further vocational qualification in food service. What would you say, how do these training programs differ from each other? Okay, well, basically the further vocational qualification in restaurant customer service, it concentrates on serving and customer service. There are 2 competence areas inside the qualification, so you can choose whether you want to be a waiter in a like traditional restaurant, or waiter or waitress, or in a, more of like bar environment. Are they bartenders then if they are in a Then bar? they are bartenders. You can call them bartenders, yes. But the qualification is kind of the same. And the other one, further vocational qualification in food services. There are also 2 competence areas. You have to choose. There is, you can cook in an institutional environment or kitchen, or you can cook in a restaurant. So you become a restaurant cook or an institutional cook. So those are the basic differences between those qualifications. And you are actually the instructor in the food service. Yes, that's my field. My professional background is from the kitchens. And what would you say, what are the most important contents in these training programs? What do you study in these training programs? Well, of course, we start the studies from the basics, customer service. First, the hygiene passport and alcohol passport are important certificates. So those ones you must have in order to work in the business. So we will start with those. The studies start with the orientation that takes a couple of weeks. Then the contents, I would say, on the customer service, you can concentrate, beside the compulsory units, you can concentrate on working in a beer restaurant, working in a wine bar, working in a staff restaurant, in a cocktail bar, just for instance, those. And in further vocational qualification in food services, besides those compulsory units, there are optional units. For example, where you can concentrate on vegetarian dishes, special diet meals, preparing dishes served cold. What else? Different production methods, or working in a catering environment. What would you say, who can apply to these programs? Is there some criteria for the applicants? Basically, there's no criteria. No, you don't need to have any former experience or professional or vocational background. Just your motivation, that's what counts. How about the language skills? Language, well, the studies are in English, so you should have this kind of basic level that you can communicate with, but you don't need to be fluent in English. What about Finnish language? We are living in Finland. Do the students need to know any Finnish? No, it would be nice if they know just a few words, but not necessarily, no. English is what we use as a language. What would you say, how and where are these, is the studying actually happening? The location is, the address is Tampereen Valtatie 15. So Tampere Adult Education Center, which is located just quite near the famous Nokia Arena, so in the center of Tampere. And students will have contact learning, of course, sometimes distance learning. There are not, I would say, there are no any kind of written assessments or assignments. So we focus on training by doing, learning by doing. So
if you're just motivated, you are kind of a pragmatic or practical person, this suits you very well. So no need to write a lot of essays or anything? No, not like that. While you study, you can get study points. What would you say, how do you get these study points? Yes, so you don't get the points just, going to school and learning. You have to do those competence tests, and you do them always in the workplace or training place. So basically you just do the normal work, but it will be evaluated or assessed that time. And then you will get those points if you pass the test. So they will show what they have learned? They show what they have learned, what skills have they accomplished, and so on. Is the training in both of these training programs, is the training going to be the same for all of the students, or does it differ? Well, the study time can be variable because, for example, if you have some kind of former background, you might do the competence tests a bit earlier. The study time is approximately that 1 year, but it always depends because it's about you. It's up to you. So if you are capable of doing those competence tests, then you will do it. We don't prevent you from doing them. You said there before, earlier, that the studies, the students are going to study at the school and also at the workplaces. How do the students find those workplaces, or do they get any help to that, finding the place? I would say that students are expected to find the training places by themselves. But of course, sometimes it's easier to find them, sometimes it might take some extra effort, but if there occur any difficulties, we will help them, of course, because we have a lot of connections in the business. We know different
ndewonu ndị be anyị daalụnụ daalụnụ unu anụgo ihe m na-ekwu daalụnụ ndị be anyị anyị ga-emechi maka ịbịa taịpụọ ihe Takk Vocational College Finland ị nwekwa ike adị anya Tampere tam ifuru ya ka ọ dịkwa ebe ọ dịkwa ebe a na-enyi ifuru ọpụtakwa ọzọ become a cook in a year become a waiter or bartender in a year onwe dị linki ọbụla ma ọ telefon nọmba ezikọchago m unu ihe niile o juru ebe ahụ mgbe m na-eme ịnara screenshot ya welu mmechekwa mbịa wetalie unu ka mpụgodi emechaa mbịa ọzọ unu anụbago ihe m na-ekwu ụmụ ndị na-asị you can hear me emechaa mbịazịa wetali n'unu link mana unu banya many email juru ebe ahụ for inquiry ma apply unu ga-afụkwa apply unu batania unu fụkwara anya ọ bụ na ọ become a cook ka ịchọ ọ bụ waiter or bartender i click enye ifụrụ nke a cook I like kwa m cook o I like im i click enye ifụrụ ya i click zie enye ị na-agụzi information you have many information click all links click all dots click all lines information juru ebe ahụ oge end kwa September apply now ifuru ya apply ifuru ya ị na-agakwa na-aga ifu more ifuru how to apply ọ kụziele gị how to apply i click ye kịta ihe niile i click enye mmeghe more information onwe onye na-agụchi ya bịa na-enyezili unu aka mana ịchọ imebie n'onwe gị maka ịchọ onye ga-enyere gị aka ọ chajikwa ego ịghọta ịchọ onye ga-enyere gị aka ọ chajie gị service charge ọ na-eluchekwa 250 300,000 onye ga-enyere gị aka so ọka mma na imebelie maka ndị si nwere onye inye aka inwekwu ego save ego gị jiri aka gị mee ya ifuru ya how to apply ime enye kịta ọkwakwana gị how to apply ifuru ya ọ bụrụ email jụrụ ihe niile ọ bụrụ enquiry please a na-ayọkwa na-ayọ please ifuru ya edelie please for inquiry please contact ọrụ email jụrụ ebe niile ọ bụrụ email for inquiry please contact ọ bụrụ contact jụrụ ebe niile ọ si gị send message ihe send nwunu message send message ọ bụrụ na-ekwe onwe nke mfụkwa Finnish National Agency for Education onwe nke anyị fụkwa international anyị mere ehe ne nke international about Takk International Program ọrịa bụ ihe ọ bụrụ nna na-agụ ihe ka unu ga-alụ ihe a onye ọbụla pụta kịta ozu ọya dị adụ na-ajụ ajụjụ kama ihe m na-atụ anya ka unu na-ede bụ ndewo ndewo DJ daalụ unu emeela ndewo ndewo DJ daalụ onwere ihe anyị sikwa ka unu meela anyị
n'ọnụ na-agụrụ anyị national song anyị Igbo anyị abịa Igbo anyị abịa Igbo class world ndewo ndewo DJ daalụ unu na-anụ ihe m na-ekwu ụmụnne unu na-anụ ihe m na-ekwu ịma na unu si na unu ada anụbi oke Nze Kingsley daalụ ka isikwa dee na ị na-anụ ndị ọzọ na-agbachi nkịtị ọ dịka ihe a amasị dị ịma na anyị bụ ndị na-eme ihe na midia ọ bụ ihe anyị ga-afụ na-eme anyị na-anya na mmadụ alaiki anyị kwụsị mmiri unu fi ihe unu laiki unu na-ezukọ n'akara ịfụnanya o gosikwa anyị na unu laikiri anyị na-achọsi ike mana anyị na-anya ọ bụrụ unu alaiki anyị jee mebekwala onwe anyị ihe ọzọ ọ bụrụ nri anyị na-esiri unu nri ndị Igbo nri ndị Igbo Chineke ngwa ka emesịa na ụmụnne ka ọ dị na mgbe ọzọ anyị nwee ike bịa mee nye na Igbo anyị abịa na mgbede abalị o nwee ike maka ndị Igbo anyị abịa ama mmafe abịakwala ebe a o nwee peji anyị akpọkwa Igbo anyị abịa fa amakwanụ na ihe na-aga ebe a ma m agwafa bịa fa anara abịa fa atapado ebe ahụ Igbo anyị abịa Igbo anyị abịa unu bịaba n'Igbo class world unu a na-akwa abịa ndị be anyị ga-endi na ya ka emesịa